lee anya ka m gwa gị ihe ọbụla ị ga-abụ mmadụ mee gị o wute gị emela ya onye ọzọ. Asị m gị, ihe ọbụla mmadụ ga-abụ mee gị o wute gị emekwala ya onye ọzọ. Ọ bụrụ na mmadụ bo gị ebubo ụgha na ọ ga-ewute gị emekwala ya onye ọzọ. Ọ bụrụ na mmadụ napụ gị ụzọ isi eri ihe na ọ ga-ewute gị emekwala ya onye ọzọ. Ọ bụrụ na mmadụ atụ asị were megide gị na ọ ga-ewute gị emekwala ya onye ọzọ. Ọ bụrụ na mmadụ ejee na dibịa weta poison nye gị na ọ ga-ewute gị emekwala ya onye ọzọ. Ọ bụrụ na mmadụ anara gị ihe n'aka ike na ọ ga-ewute gị anakwala mmadụ ihe n'aka ike. Ọ bụrụ na mmadụ apụta wee hụ na ihe ọma na-abịa n'ụzọ gị wee mechie ụzọ ahụ o wute gị na ọ ga-ewute gị emekwala ya onye ọzọ. Ọ bụrụ na mmadụ emerụ gị ahụ na ọ ga-afụ gị ụfụ and na ọ ga-ewute gị na ihe a na-afụ gị ụfụ emekwala ya onye ọzọ. Ọ bụrụ na mmadụ anara gị oke nke ruru gị na ọ ga-ewute gị emekwala ya onye ọzọ. Ọ bụrụ na mmadụ ahụ eziokwu nke o kwesịrị ikwu mana okwu gị ya na ọ ga-ewute gị emekwala ya onye ọzọ. Ọ bụrụ na mmadụ ahụ na ị na-aga n'ihu o were mechie ụzọ ahụ na-eme ka ị na-aga n'ihu na biznes gị ma ọ bụ n'ọrụ ị na-arụ na ọ ga-ewute gị emekwala ya onye ọzọ. Gịnị mere m ji wee na-ekwu nke a? N'ihi na ihe ọ bụla i mere mmadụ ọ ga-alaghachitere gị. Ọ bụrụ na imechi ụzọ mmadụ, ọ bụrụ na ibo mmadụ ebubo, ọ bụrụ na ime mmadụ ihe ọjọọ, ihe ọbụla bụ ihe ọjọọ nke i mere mmadụ ọ ga-emesi mee gịnị bịa n'ụzọ gị. Ọ bụrụ na ọ bịaghị n'ụtụtụ ọ ga-abịa n'ehihie, ọ bụrụ na ọ bịaghị n'ehihie ọ ga-abịa na mgbede, ọ bụrụ na ọ bịaghị na mgbede ọ ga-abịa n'abalị, ọ bụrụ na o wuteghị gị ọ ga-erute ụmụ gị. Maka na ihe ọbụla mmadụ mere n'ụwa enwere ụgwọ ọrụ. Ihe ọbụla i mere mmadụ ibe gị ụgwọ ọrụ na-eme gịnị na-echere gị. N'ihi nke a